Ndị be anyị ekene m unu. Mgbe gara aga ka anyị gosili unu ife gbasalụ injinia Onyedika Daniel Osakwe, onye ọkwesị na ụmụ nzọm dị n'ama akwa Ọzụbụlụ na-ekwusigo local government area Anambra State. Injinia unu na-afụ aya wuchikwana wee bịazie na be wee bịazie n'ụlọ ọrụ ya fụ ya ebe ọrụ na-aga n'iru. Nke a bụ na onye na-agwa ya unu n'anya ọ nọ na ife gbasara construction dịka ndị bekee si akpọ ya. Ọ na-afụ alụnya bụ ụlọ na-alụnya bụ ụlọ. Nna ya ukwu biko ọ ya amasị nka mmalụgodo afa gị. Afa m bụ Oliver Osakwe. Oliver Osakwe, kedu ife jikọtara gị na nwa na ebe a? Ife jikọtara anyị bụ na emekwa m ife nna ha mere, Chukwu wee werekwa nke awọ kpaba n'aka. Ya na no enyi gị ka ọwụ ka ọ. Nwa nwoke. Nwa nwoke ka ọwụ. Ọ dị mma, nne gwagodo anyị afa gị. Afa m Ngozi ka Yukeri Osakwe. Ọ dị mma. Kedu ife jikọrọ gị na odogwu a n'ebe a? Ọ macha nwa Chineke gọzisikwa imu na-ene ya anya. Na-ene ya anya. Yes. Ọ dị mma. Nna anyị, kedu ife ị nwere ịgwa Igbo wu Igbo? Ndị Igbo ekene m unu. Asị m ka ekene dụrụ unu na nke unu na-eme eme. Ya dụrụ unu ogologo ndụ, arụ isi ike, nye unu m nkwado ebe unu nwere obi, wepụta ka unu kwado nwa. Ọ dị unu n'aka n'aha Jizọs. Amen. Kedu ife ị nwere ikwu nne? Eze ndị ebe nu obi nso aṅụrị na-eme n'ifu na-eme na Chukwu ya akwụ n'ụgwọ n'ifu nchọrọ ime eme nwa nwoke nọ n'aha Jizọs. Amen. Anyị chọpụtara na o nwere obodo ibibulu wee nata ebe a na Anambra Steeti. Ọ wụ eziokwu? Ebiri m Ọgbaru na Osuchi Ụmụọdụ. Kedu ife iji wee natabazi Ọzụbụlụ? Ọ na-eme ife karịa mmadụ ọ nabanụ ma ọ ka mmiri bukọrọ ụmụ m. Kedu etu ọwụ na mmiri na-ebukọ mmadụ na Ọgbaru? Oke iji ụgbara na 2011. Nwesị mba ka nnatakwa na be nna m agbazi ọsọ. Pụta na unu bibulu obodo a na-akpọ Ọgbaru. Obodo a na-akpọ Osuchi Ụmụọdụ. Na Ọgbaru. Ka ife unu jizi wee natabazi Ọzụbụlụ? Ife nji natawa ebe a bụ na mmiri dị ofu nwa nwaanyị mgbere. Ọ na-ahụ klas 3 mmiri a wee rie ya bụ ji wee nataba. Ewo mmiri lili ofu nwa gị. Kedu mgbe ife a meziri? Na 2011. Ọ sị na mmiri riri ofu nwa nwaanyị n'obodo Ọgbaru na 2011 ha wee natabazie Ọzụbụlụ na-ekwusigo local government area. Nne anyị na-asị gị dibe ama n'idibo ana mana site n'ike nke Chukwu Chineke eji ụmụ gị ndị ọzọ na Onyedika injinia nọ ebe a wee fichuo n'anya mmiri n'aha Jizọs. Amen. Injinia Onyedika Osakwe, ịmụkwa anya ịmụ donna kedu mgbe ibidokwa alụwakwa nka? Ebido na on Tuesday robe. Kedu ebe isi wokọtagasị ife iji arụ ya? Ọ na-eme ewe ọbụla nje nyesi nwa ya bi nkatọ ma ọ gaa mfụ waya ntọta ya kwubesie were waya wee tọta kwa ọkụ wee kpapụtasịa wee were na-arụ ya. Kedu ife nke a pụtagasịrị? Ka waya correct. Waya gịnị ka ọwụ? Waya ọkụ. Nya iwaya na-eketa. Nya ọ dị ka anyị akpọ conduct ka akpọ no nya emechazie ife ekpodozie. Eti nke akịta ọ yenwu? Yes. Eti nke akịta onwu? Yes. Tinu ka ifukwa? No battery. Ewu battery adịghọ. Ọgụrụ mezi na battery adịghọ. Eje dị ego mee jikọta battery. Ewu ejighị gị ejikọta battery. Nke akịta ị na-alụ kelu a story building ka 2 ka 3? 2 story building. O nwere ụlọ onye ifụlụ wee lụwa nka ka ọ nọ ngụ ji aka gị na apịakọsị ya? Ụlọ Timoti. Ụlọ Timoti? Ka onye Timoti? Ka ụba na-atụ. Timoti ụba na-atụ? Ebe ahụ ifụlụ gị mbọsị gara aga ụlọ ya ka ị na-alụzi ife a? Kedu onye gwaziri gị lụọ? Owedu. Onwe ya enwe ike ịne ụlọ mmadụ anya lụọ? Kedu onye dị ka kedu ka isi wee mụta ife a? Anakọta m bido lụben na
ntụ ọbụla siri ụta bifo ma mụ alụ ahụ na-eme nlụkasị rụzie kịta amụta n'anya ọfụma mgbe ịma ụgbọala ị na-eme nlụkasị kịta ịmụta na ọfụma ụmụ m debe anyị nke bụ eziokwu na a sị na ọkụkọ ọwụ na ya wuo oke na ọ na-akwụ mbọsị ụtụtụ anyị ejegido na wee wuchie n'ụlọ ọrụ Onyedika ebe a be nna ya ebe a ka nwa nọ wee na-alụ na injinia Onyedika Osakwe. Mgbe anyị gbasara ozi ndị mmadụ na-ajụ kedu ka anyị esi wee nweta nwa bụ Onyedika Osakwe, mana ka o si gbatakwuru anyị abịa na be nna ya wee fụ ya ka ọ na-alụ ọrụ, mana Chineke nyere anyị aka ụnya tupu anyị bịaba be tata ka anyị jelu n'ụlọ akụ nke a na-akpọ Zenith Bank dị na Nnewi wee je mepere ya akaụntụ bụ afa nyanwa Onyedika Osakwe. Dịka ị na-afụnya bụ akara na onyonyo, ọ bụrụ na ị nwere mmasị ịkwado Onyedika ka Onyedika nwee ike wee wụrụ nnukwute injinia n'ọdịnihu, inwe 10 kobo tụnye n'isi Onyedika, inwe 20 kobo tụnye n'isi Onyedika. Ka o si gbatakwuru nne Onyedika na mụ onwe Maazị Ifeanyi Nwosu wụ signatories akaụntụ a nwelu, nke bụ na onweghị kobo ya apụ ebe ahụ na-abụghọ gbasara agụmakwụkwọ Onyedika. Mgbe na-ekene ụmụnne anyị ma ndị si Canada kpọ, ndị si America kpọ, ndị si Nigeria, enwe ndị UK, ana m asị unu daalụnụ, abịaluo na mba Onyedika. Kelee ife ị nwere ike ịgwa Igbo n'isi Onyedika nwa gị. Ife nchọrọ ịgwa ha bụ na onye nwe anyị ga-enye ha mmaji kwuru mmaji ebe ọ bụla ha si eweta 5 naira maọbụ 10 naira na-etisi n'isi Onyedika Osakwe, ka Chineke kpaa ụzọ ha ebe ụzọ na-adịrọ n'aha Jizọs. Amen. Onyedika Chukwu, injinia, kelu ife ị nwere ikwunu. ndewo O nweghị ife ọzọ sọsọ ndewo ka ị ekwu. eyo Ebo debe anyị Onyedika ekenele ụnụ ebo ọ maghị ife ọ ekwu karịrị nke a, mana mmiri ọbụla ekunyelu nwata site n'ike nke Chukwu onye nwe anyị ka ekuilie. Onyedika ya bụ onye anyị anụ afọ ya n'Ozubulu, Anambra State, Nigeria, ụwa niile gba gburugburu, naanị nwa mgbe nta na ife ọ nọ n'ụlọ be nna ya na-eti igwe na-achaghị acha ka ịkọ ya dịzi na nyawa igwe chaa onye jide ka iji aka m bụkwanụ Maazị Ifeanyi Nwosu. Ndewo. Mama diri gị Chineke, mama diri gị